eji m n'aka na ịnụrụ ya nke ọma n'ụwa anyị nọ n'ime ya ahịa ka ọ bụ onye zụcha nke ya ya ala ihe ọbụla ị na-eme n'elu ụwa ị hụtara onwe gị gbadokwa anya otu ụbọchị ị ga-ahụ ụwa ala ị na-ezukwala ohi gbadokwa anya ị na-emekwala nrụrụ aka gbadokwa anya ị na-akwakwala iko gbadokwa anya ị na-agbakwala ama ụwa gbagide mmadụ ibe gị gbadokwa anya ụwa bụ ahịa dịka chi na-efo ka anyị ji nwayọọ nwayọọ na-akpọkọta ili anyị nso amami na wata anaghị etitere ya na azụgbakwa onwe ihe dịka azụgbakwa tụfị akwa ọwụmụnwa no otu ụbọchị ị hụrụ ụwa anyị ga-aha ya mee gịnị laa na-aghọta ya bụ ihe ọ dị mfe n'ihi ya nke ọbụla ị na-eme gị gbado anya gị dị careful onye na-ana aka azụ biwe kpacharakwa anya gị bụ lekchọra na-ana ụmụaka ego aka azụ na-edina ụmụ akwụkwọ gbadokwa anya na-aghọta ụwa awa ahịa ka anyị bịara chiforo ala onye ọbụla amapụ jezowa ahịa anyị giricha gbirigidi ma anyị alakpuo chifokwa anyị amapụ anyị aga-akwaga giriwe gbirigidi otu a ka anyị ga-egirigide kata ya ruo otu ụbọchị ị gaghị enwe ike ịpụta bụ ịzụ ya bụ ahịa Clara Nwekochi otu a ka ọ dị ama m na-aghọta ihe ọbụla onye ọbụla na-eme gị gbada maka si na ọ agbacha ọsọ agụọma aka ịghọtara ọgwụkwanụ mgbe ofu wefeela mgbe a ga-asị na mgbe iru eluigwe gị nara ụgwọ ọlụ ị ga-ebido n'ụwa nawa ụgwọ ọlụ ya n'ihi ihe ọbụla ị na-eme gị mee gịnị gbado anya onye na-ana mmadụ ekwentị gbadokwa anya o onye uwe ojii na-anọchi n'ụzọ na-anara ndị mmadụ ego aka azụ na-ahụta ya dịka your right gbadokwa anya ahịa ka anyị bịara ị hụrụ nwaanyị nọ n'ime ya ahịa ka o mere gịnị ka ọ bụ gị ma bụkwa na politishan ndị be gị atụnyere gị vootu si ngwa jee nọchite anya anyị gị rụzie ebe ahụ fuo ka ọkwa eji ole nne gị kọkọrọrọ m kemgbe irigoro n'ọkwa ọchịchị ahụ gị chefuo ndị be gị ọwụghị ọkụ nkịtị ọwụghị ụzọ onweghị ọwụ ụdị employment ka ị nyere ha nothing chetakwa na ụwa anyị nọ n'ime ya ahịa ka o mere gịnị ka ọ bụ ọ dị egwu asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze nwaanyị ọma igbo ndị ọma mgbede ọma na ole ka unu dịkwa oyi n'ogbe unu ndeewo no o wee bụrụ ya ka ọ dị achọrọ m iji ohere a mee ka ị mara na dịka m bịara n'ụtụtụ mee ka ọha na eze mara mee ka ị mara ọ bụghị ọha na eze mee ka ị mara achọrọ m ịma n'ihe mere ka ọha na eze mara chere nụnụ mee ka ị mara na o nwere many ladies out there dị interested ma ọ nwee ịkpọ ha agaba ya ọsọ ime ihe mere ozugbo a na-emecha program in the morning my dear meju uche am interested ma ndị na-acha ọcha ma ndị na-eji oji si what is happening kedu ebe unu si nweta ama m nwere onye na-enye nọmba m na nzuzo isi gịnị mere uche kọwagodoro m ihe ahụ my dear meju ya wụrụ ndị na-asubmit application ndị dị interested iso m aga Bayelsa na nke nwanne m nwaanyị gị sikwanụ ha gịnị kedu ihe m ga-asịnụ ha you are there achọrọ m ịha gị kama achọrọ m ime ka ị mara na ịrọla ụkwụ azụ o nwere ndị ga-eso m aga ya bụ ije ya o nwere ndị ga-eso m aga ya bụ ije ma ọ na-enwe nwere onye nke m hụrụ na chere o uche ị chọrọ iyi jam no wait onye ija ka ị na-eyi jam o sokwa na terms and condition m nyere gị o no wait o ihe ị na-eme ugbu a sokwa na terms and condition m nyere gị Clara atụkwala m n'ọnụ ịtụọ m n'ọnụ ma kachapụ your movement to Bayelsa hey uche wait o ihe chọrọ ime gbọ mmaja ka ị na-amaja m ọwụhụ mmaja just come straight achọrọ m ime ka ị mara date o nwere ihe ahụ na-agụkwa gị na-agụ ndị ọzọ ị chọrọ ka mkpọrọ gị gaa Bayelsa there are many ladies at the achọkwara ka mkpọrọ ha gaa Bayelsa so you need to be careful and humble yourself yes gịnị ka a na-akọdo ihe a Bayelsa anaghị ọtụ dị n'elu naghị ọtụ dị n'ala adịbekwe m sure ma ka ga-aga ya ma aga ya o because nkwa gị na-awụkarị come today come tomorrow onwe ihe dị ka come today come tomorrow oh my sister ka ọwọ o ji ego yes ma ihe m na-ekwu so I ga Bayelsa I'm just doing you a favor emega gị favor ka ị gaa rie wushiri eze
mana uche ilekwa anya o na ihe a ga-awa ọkụ ka ị na-abilere egbu a nyewe m terms and condition gị makwa ma ị ga-ele otu ụmụ agbọghọ ndị a na-enye gị green light gị kpọrọkwa ha gawa ọ ga-awa ọkọ just that ọwa ịhụnanya m nwere n'ebe ị nọ mere m ji sị gị calm down isi efezila gị kpakakpaka any more of isi kpakakpaka ma ha gị kpọrọ atụli o nwere nke dị fe so na ndị chatịrị m ọp ma kpọrọ ya gawa enwe nke dị fe ịmaghị mgbe mmadụ na-achọ imere gị ihe ọma ọ dị ego ime ihe ọwụ ịkpọ gị gaa Bayelsa na nke nwanne m nwaanyị gị gaa rie nri ọ bụrụ na enwe na nke uche gị dị na ya gwa m pump and plain alụọla m nwaanyị anaghị m eme ụdịrị ihe ahụ ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na nwada nwoke ọcha Clara onye eze mkpọga ụdara ji enye ihe n'ọchịchịrị nwaanyị ji eri ofe ede m anyị ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na mgbọ maka na nke bụ mkpụ na-abịa na mgbede a n'ihe omume anyị bụ aka aja aja ka ọ dị anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'ịgba onyụpaa gọọmenti na-agba n'ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ịgba onyụpaa gọọmenti na-agba n'ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị anyị ga-eleba ya anya bụ ụzọ dịgasị iche iche gọọmenti ga-esi ekewapụta ohere ọrụ anyị ga-arụtụ ya aka mere anyị ji ajụ gị na mgbede a gee ntị ma elebachakwa ya anya ụzọ dịgasị iche iche gọọmenti ga-esi ekewapụta ohere ọrụ anyị elebakwa ya anya bụ ọghọm na-adapụta mgbe ndị ntorobịa na-enweghị gịnị ọrụ mgbe ndị na-eto eto na-enweghị gịnị ọrụ mana ajụjụ anyị na-ajụ gị bụ onye na-ege anyị ntị na mgbede a wee bụrụ kedu ụdị ihe mere o ji ara gọọmenti ahụ ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị Clara kedu ihe mere o ji ara ha uche amamo ihe ahụ na-agbakwa mgharị ịma ekwu ihe a ka m bịara na consider say I hope mbakwa na ọkwa ọchịchị na I want contest dịka mụ na gị si wee takarịta you want contest PA ka ọ SA ka ị na-ajụ m you want contest ekwucha ihe na nzuzo gị pụta hụ na anya Clara onwekwa ihe mụ na gị kwuru na nzuzo akwa gị nwana na-agba m ọgwụ be specific na ahụ kedu nke ọ wụ PA ka ọ SA local government chairman ka ị chọrọ ịzọ mana ihe na-aghọtaghị nwaanyị ọma bụ ihe mere o ji ara gọọmenti ahụ ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ihe m na-ekwu sị amanụ ma ọwụ na onye banye n'ọkwa ọchịchị ahụ the same thing na-emewe onye ahụ dịtị na-abịa na-emekwa mmụọ oje na-abịa ime ya ka m chọrọ ịla azụ si amakwa mgbe m banye n'ọkwa ọchịchị ahụ na mebi ihe ndị m kpụrụ ndị mmadụ na nkwa na m ga-eme ha azụ si ama m I don't know mana ọ nwekwara ndị wo ha kwe nkwa ahụ ha na-emekwa ya otu ha emezuo ya mana ama m ihe ga-eme na ị ga-eji ndị mmadụ elecha gị anya gị kwacha ha enyecha gị gbaa gị trọs ịbanyezie ebe ahụ gị na-eme ihe ọzọ gị chefuo ha ị ga-ahụ onye nke ga-abịa bawa mba gị asị yes onye a ga-emeta ya onye a ga-emeta ọ dị ka ama m ị na-aghọta onye ọ bara ala di ya ya gbanwee ọkwa onye ahụ onye na-asị ọba ebe ahụ ọ ga-emete ya kedụkwana ihe mere ya dị ka ndị ka ọzọ bụ ịkwala ya asụ n'ọnụ ọ dị egwu ọ dị na mgbede a anyị nọ live na Facebook ya bụrụ na ị maghị gawa na Facebook ga-akiriwe anyị live ka anyị na gị nwee ike leba okwu anya maka na asị ọ na-abụ ihe karịa sị ma egene tụọ ya aka asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu ma egene gwa ya okwu ihe a karịala ịgba onyụpaa gọọmenti n'ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ọchịchị agwụchala naanị ịrụ ụzọ o ereduzuola ọchịchị to naanị ime gịnị ịrụ ụzọ onwezi ihe ọzọ a na-akụzi na-abụghị ejisi ike rụọ ụzọ otu ihe ọwụ na-enweghị uru ọ bara na-enweghị otu mkpụrụ uru ọ bara pentie ya postuoro anyị na Facebook rụọ achịchala ha rụkwa n'ụlọ ọrụ ga-abara ndị na-achị
ga-enyekwanụ ha ohere ọma ịrụ ọrụ ma ime nke a ma nke ọzọ erite uru n'ọchịchị gị ahụ aga eme ya o nweghịzi onye na-ekwute okwu maka ndị igwe mmadụ na-esi na mahadum ezepụta kwa afọ ọbụla ka ihe ndị a ga na-arụ kedu ụdị ihe ha ga-arụ gaa n'ọtụtụ steeti dịgasị iche iche o nweghị kọmpanị a ga-akpọ aha na gọọmenti nwe ọ rara ahụ gị hụ kọmpanị a ga-akpọ aha sị gọọmenti nwe gịnị nwe kọmpanị a ụlọ ọrụ onweghịzi ihe eji ikewapụta ohere ọrụ wee kpọrọ mana ndị mmadụ na-agakwa ụlọ akwụkwọ na-ezepụta a na-agakwa na-ezepụta a na-agụkwa na-aga ọ dị egwu mere anyị ji wee sị hụrụ okwu a anyị ga-etinye ya ọnụ anụ gba ajọ ọsọ agbanyere ya ajọ egbe kedu ụdị ihe mere o ji ara gọọmenti ahụ ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị nọrọ ebe ahụ eme na ngagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie ị hụrụ ụdara anyị bịara bịa tanye eze anyị ga-ara ya ka ọ dị dadarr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 r
egwuru ebe ọkụkọ na-abịa ihe onyechu maka na amaghị onye ga-ata ọkpa ya echi. Amami na wọta ike agwụla, mmiri ejula awa ọnụ. Ọ gịnị na-eme? Elele ọchịchịrị duzuo ya bụrụzie nke na onye jisiri ike rụọ ụzọ jisi ike kwụọ ndị ọrụ salari ọchịchala. Onye ọbụla adịcha comfortable, onwe onye na-ekwu, onwe ya onye na-eme gịnị n'aka. Anaghị ekwute okwu kọmpanị a na-enweghị, a na-arụghị. Anaghị ekwute okwu ikewapụta ohere ọrụ nye ndị a na-achị. Echetala m mgbe elu bụ ala ọsa, aha gị bụ jisigodi ike nweta certificate. Thank you. Ọkpọrọ ị ga-arụ ide na work where you go do day. A na-achọ ọrụ achọ. Ọ iburu gaa ewere gị n'ọrụ. Imepere ala ọnụ kwuo sị gara mahadum, ị ga-ahụ n'ọrụ ị ga-arụ. Erukwanụ n'obodo gị, o nwere ihe ga-adị iche na gị nwa bụ onye na-arụ ọrụ bekee na onye na-anaghị eme gịnị arụ. Mana mmiri esila n'isi mee gịnị gbarụọ. Isi akwa adịghịzi ebe ekere ya. Ereduzuola ọchịchị Naijiria, ya bụrụzie nke na onye jisiri ike were ego taasị ndị mmadụ na-arụ jiri ụzọ aka na-awụ imechago. Ijisi ike kwụọ salari. Ọ na-akwụ salari mgbe ọbụla, mgbe ọchịchịrị ọchịchị ya ojibe salari. Anaghị ekwu okwu maka ohere ọrụ, anaghị ekewapụta.
ama m na aghọta uche ọkwa ndị arụgabụ mbụ kala arụgakwa enwe ohere ọrụ ọzọ ga-awụ ndị ka ịpụtara nụ echikwa ha wujuo ha ebe ahụ ọ karakwa ndị ka arụgabụ mbụ kala arụgakwa ka bụ ndị dị ebe ahụ mere ụfọdụ ndị oge ruo mgbe ha ga-eji ala ezumike nka ha agbatịkwuo ya ha chọrọ ịnọ ebe ahụ nwụọ maka na ha ma na ha nwa anwa apụta etebeela ịhụ ha ọrụ ọzọ ha ga-arụ eme gịnị abụrụ nsogbu asị m ka njugodi ndị steeti Imo na-ege ntị ewezụga bọsị Imo tụlekene ka ihe ga-esi akụrụ ewezụga bọsị Imo ọtụtụ ndị ntorobịa na-anya taa tụlekene ka ihe ga-esi eme gịnị adị ọtụtụ n'ime ha na-anya bọsị Imo ahụ ụfọdụ n'ime ha jicha PhD ụfọdụ n'ime ha jicha certificate BSc ụfọdụ n'ime ha jicha OND HND ha na-anya gịnị bọsị Imo kedu ebe ị hụrụ ọrụ ma ya fọdụ ibu faịlụ gawa ma ya fọdụ iziga CV gị gọọmenti anaghị ekwute okwu ya ọ gbasaghị ha ma ị ga-eji aka gị kretere onwe gị ohere ọrụ ịnọ your own mere onye ọbụla jisiri ike pụta na mahadum o nwere ụzọ ihe abụọ na-agbata ya n'obi nke mbụ wee bụrụ gaa vileji ree ala nna gị were ya mepee ahịa ya nwawe otu ma ọ bụ gaa mụwa ọrụ ịmụcha ree ala nna gị jiri ya mee gịnị mepee ma ọ bụ ireela ala nna gị ahụ were ego ya gbafuo gaa saịdị gịnị kọntrị ọ gwụchala o nweghịzi ihe ọzọ onye ntorobịa Naijiria na-eche na-abụghị ihe ndị a rụtụrụ gị aka ya bụrụ ka esi redusu anyị to ụzọ ọwa a na-arụkwa na-arụ olekwana ebe ị hụrụ ụzọ ọma olekwana ebe ị hụrụ ọwa a na-agbagharị gburugburu n'isi steeti ịga n'ime ime obodo ụzọ anụkwa njọ kedu dị ihe a jide ego anyị emede gịnị medịrị gọọmenti na-anaghị ekwuta dị okwu ikewapụtara ndị ha na-achị ohere gịnị ọrụ ka ọ dị ka anyị lebakene ya anya bụ ụzọ dịgasị iche iche gọọmenti ga-esi ekewapụta ohere ọrụ nke mbụ wee bụrụ ịrụ ụlọ ọrụ kọmpanị gọọmenti rụọ kọmpanị eluigwe agaghị ada ogwudebe a na-ewepụta a na-arụpụta tishu toothpick nkịtị biko ogodo ebe a na-arụpụta ụmụ akpa uche agba ya na ya asụ n'ụkwụ akpụkpọ ụkwụ enwegodo ihe eji aka na oke ihe ahụ ebe a na-arụpụtasị ihe ndị a ụmụ ndị akwanụ ụmụaka anyị ha na-apụtakwanụ na mahadum ha ekwere ebe ha ga-awakọta aka kedụkwanụ maka meelụ ebe a na-ameelụ nkwụ a na-asụ asụ ụmụ ihe ndị ahụ ga-enyecha aka kreti ohere ọrụ onye na-aga akwụkwọ ya na-enwe okwukwe na-enwe ntụkwasị obi na ọ pụta na-enwere ebe ọ ga-enweta ọrụ uche ma enwenye dị iche na ihe a enweghị olileanya na enwere ihe a na enwere olileanya na imecha na ebe a at least enwere ebe ị ga-ejitegodo aka build wezie your own life nke a wee gacha uche ga-ebido n'ahụ ụwa n'isi bido na scratch ga-emalite ha from scratch ama m na-aghọta ebe anyị na-aga gọọmenti rụọ ụlọ ọrụ nwere ike ile ndị ntorobịa dị 5,000 wee ha n'ọrụ eluigwe oge eme gịnị ọ ga-ada gọọmenti rụọ kọmpanị eluigwe ọ ga-adọjiri otu a mee gịnị daa eluigwe ọ ga-ada uche ha efukwala ka ụlọ oriri na nkwari ya ndị nkịtị na-arụ nyekwarala ọtụtụ ndị aka ebelebe kara igbu ukwala ọtụtụ ndị ebelebe kara igbo ewezụga họtels a ụmụafọ Igbo ji ego jisiri ike na-arụ nke na ịbịa na ya bụ họteelụ gị na-ahụ ihe dịka mmadụ 20 na-arụ ebe ahụ ịbịakwa ndị na-arụ redio otu a ewezụga Ebube Mbike duru anyị ga-ahụ anyị ebe amami na nghọta mana gọọmenti rụkene were ndị mmadụ n'ọrụ kete kpọkpọ onye gụchaa akwụkwọ ya dịka onye na-agụghị ya na-epegharị na-agagharị elu n'ala uche bọsị Imo many of them wụcha graduates ndị nyaga bọsị Imo ahụrụ graduate ka ha wụ graduate ka ha wụ bike ụfọdụ na-agba ọkada ụfọdụ na so ihe na-asụ ọtụtụ ndị ndọrọndọrọ ọchịchị n'obi agụchaala ị hụrụ ego ahụ batara ala ha aka gwam ejisi ike kụkụ ụzọ kụkụtụ ya ntakịrị ewere nke fọrọ kpuwekwu elekshọn ọzọ
kwuwe okwu gịnị election ọzọ, kwuwe okwu billboard, lekwa na ezinụlọ ha chịga mba ofesi, kwuwe okwu ndị media warriors. Mgbe ahụ elele ezinụlọ ha kpọrọ ha gaa mba ofesi. Ama m na-aghọta. O nweghị ihe dịka ikwu okwu ịrụ ụlọ ọrụ kọmpanị ebe a ga-ewe ndị mmadụ n'ọrụ. Kedu ihe na-eme dị? Kedu dị ihe na-eme? What is happening? Kedu dị mgbe anyị ga-akwụsị ịdị na-eselebrate ụzọ ejisiri ike rụọ? Kedu dị mgbe anyị ga-akwụsị mkpọkọrọ agwa? Kedu dị mgbe anyị ga-pass this stage? Anyị ọ ga-anwụ dị na stage ya? Ike agwụla uche. Anyị ọ ga-anwụ dị na stage ịdị na-arụ ụzọ elu ụzọ nke arụrụ arụ? Anyị ọ ga-anwụ dị na ya ịdị na-akụọra ụzọ arụrụ arụ aka? Arụ ụlọ ọrụ nye ndị pụtara akwụkwọ, eluigwe ọ ga-ada? Ọ dị ego. Ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ụzọ dịgasị iche iche gọọmenti ga-esi ekewapụta ohere ọrụ. Gaa n'ihu nye aka nwaanyị ọma. Uche o, gọọmenti tụgharịa ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị dakpọrọ adakpọ, enwe ihe ga-eme. Akwa na ha etinye ebe a na-etinye. Uche ịga okele na oche zuru obodo anyị na-aga ime obodo, gaa na ọtụtụ obodo dị iche iche na mpaghara ala Igba, especially na nke steeti Imo. Ike ọtụtụ ime obodo ndị ahụ ụlọ akwụkwọ praịmarị sekọndịrị gọọmenti inwe adakpọchichala ọhịa eto. Mana ọ bụrụ na gọọmenti bịa ya so oke ka nlebakwala anya na ihe gbasatara ịtụtegharị ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị gọọmenti inwe. Ewerekwa teachers n'ọrụ. Gaa na nke dị n'obodo mama ma woli 2 teachers ka e nwere. Uche o, before mgbe m gara akwụkwọ na ya bụ primary school e nwechara almost 18 teachers. Ịma mmadụ abụọ na-akụzi, ama m na-aghọta ebe anyị na-aga. Ị ga-enwechi ihe dịka 3 teachers n'otu class. Mgbe ahụ Uche o, atụtegharịa ihe ma na ọ ga-enyere ndị a na-achị achị aka. Ọnụ ego a na-akwụ n'ụlọ akwụkwọ ndị nke nkịtị nwe ebelata. Weta nke a kwụọ puku nde ka kwụọ nke a weta tishu, weta ntanimo akụkọ ihe na ha ga-ebu abịa. Ịma na ọ ga-enyere ndị a na-achị achị aka. Alisi ebelata na expenses ha mega. Ha echikwa n'ebe a keta oke na ọchịchị ahụ echiga. Bọtụ mba. Ahapụ ụlọ ọgwụ dị n'ime ime obodo ya adakpọ. Ndị nọọsụ ike agwụla, ụfọdụ ekwe itiele. Ụfọdụ eme na gịnị ekwe itiele. Ọ dị ego. Ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwete. Kedu ihe na-eme? What is happening? Ndị na-achị anyị kparanụ m egene tụlee. Gaanụ n'ime ime obodo n'ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ya na ụlọ ọgwụ dị n'ime ime obodo ndị a revive ya. Ka ndị na-achịkwanụ keta oke ebe ahụ. O nwere ndị ekwesịrị iwere n'ọrụ n'ụlọ akwụkwọ ndị a. Mana no. Ọ wụ okwu ụzọ ka anyị nọ na-ekwu. Every time, every year. Kemgbe 50 something years okwu ụzọ ka anyị ka nọ na-eme gịnị na-ekwu. Ọ dị ego. Mere anyị ji wee na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a, kedu dị ihe mere o ji ara gọọmenti ahụ ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị? Gaa na Facebook anyị ga-ebe ahụ zibatara anyị ozi, kiriwe anyị live, gwa anyị ihe ị chere gbasara nke a. Ụzọ ọzọ gọọmenti ga-esi ekewapụta ohere ọrụ wee bụrụ itinye uche na gịnị ọrụ ugbo. Gọọmenti iji ọrụ ugbo wee mee gịnị kpọrọ ihe. Uche ịma na afọ a dịka mkpa. Ịhụrụ afọ ihe ala ndị a na-emekwa ihe ịhụrụ afọ ọ dịka mkpa. Nga bịakwara na bịarị ugbu a na uche o penti garị ọwa ego ole akpụ gị sị gị dela anya na Japụ ole ka ị ga-azụ, ole ka ị ga-aha ihe niile ọnụ ego arịala n'uto gịnị. Uche ihe a na-akọpụtazi n'ugbo a na-ezu ndị na-eri eri akarịala ihe a na-akọpụta n'ọrụ. Gọọmenti tinye uche n'ọrụ ugbo nwaanyị ọma, ọ ga-enyekwa aka kewapụtara ndị mmadụ ohere ọrụ. Echetala m ada pam dị n'ọha ji egbe ma ịma mmadụ ole na-arụ ọrụ ebe ahụ. Ama m na-aghọta. Ịma mmadụ ole na-eme gịnị na-arụ ọrụ ebe ahụ. Ịma mmadụ ole ya bụ ada pam na-enye nri. Gọọmenti tinye uche n'ọrụ ugbo, ọ ga-aga n'ihu nye aka n'ebe o mere gịnị o buru ibu. Etinye uche n'ịrụ ụlọ ọrụ ebe a na-aprọsesị kasava akpụ.
eji eme garị ebe a na-prọsesị ya na-eji ya arụpụta flọ na ụmụ ihe ndị ọzọ. Ịma mmadụ ole ọ ga-ewe n'ọrụ. Thank you. Gọọmenti tinye uche n'ọrụ ugbo, traktọ ọkwa mmadụ ga-anya ya, ọ agaghị akwụ ya ụgwọ. Gọọmenti tinye uche n'ọrụ ugbo, miil eji ama elu nkwụ, ọkwa pipụl ga-arụ ọrụ ebe ahụ. Ime ego ole a ga-eme gịnị a ga-enye onye dị uche ahụ. Ọkwa pipụl ga-arụ sekuriti ebe ahụ, ime ego ole a ga-eme gịnị a ga-enye onye dị uche ahụ. Mana ha macha ihe ndị a, they will not do it. Ha emekata n'ụwa mee ya. Ọmamme. Atịa gị chọm mmiri akpịrị na-akpọ gị nka mee gị chọm. Ike amụtụ. Akụọ ya na soshal midia. Mgbe ahụ a na-atega gị ya n'ọnụ ka kamera nọ na-akapchọ ya. Kamera setacha ya, setacha ihe niile a na-eseta. O nwere onye a na-asọbmit ire ya, ya sị mba wepụ this part, tinye ebe a, metụ ka ịkọlọrọ ebe ahụ, metụ ka increase the volume. Ịhụrụ ebe a m tiri ha, ndị mmadụ ehelụ m, welie volume ya elu, ewere ya tigara anyị na soshal midia. Onye ọbụla na-ehelụ, onye ọbụla na-akụ aka. Ị na-akụ aka n'ego taasị gị, ọ dị ego arụ ụzọ asị kụwara ha aka. Onye dị ka a na-awere akpọ ụgwọ ọnwa, ihe ha kwesịrị ime asị kụwara ha aka. A na-akụọra gị aka n'ụdị ole? Aghọtaghị m ihe onwe ego akpa gị. Do your work, sepụ aka na-aghọta. Ya bụrụ na ọ na-amaghị, o nwere ọghọm na-adapụta mgbe ndị ntorobịa na-enweghị ọrụ. Youth dị unemployed. O nwere ọghọm na-adapụta na ya. Nke mbụ wee bụrụ, ha ga-adị na-aga n'ihu na-atọrọ ndị mmadụ, ọkacha ndị ọgaranya, ndị ndọrọndọrọ ọchịchị. Uche ka ihe anyị na-ayị ugbu a. Kedu ihe anyị na-arịa ugbu a? Ọkwa mgbe ọbụla atọrọla. Egbuola. Atọrọla. Ego ole dị otu a? Ego ole dị otu a? This is only source of income most people na-ajizi erie nri. Amame na-agwọta. A gwara gị o, aka ịhụrụ ka atọrọla, ka agwụla. Ichelenu nga ntọrọ ruchaziri, nwata nọ n'akwụkwọ, nọ n'ụlọ akwụkwọ mahadum nwere ike iji aka ya atọrọ onwe ya. Ka anapụta ndị nweghị ego. Nwaanyị alụ na di nwere ike iji aka ya atọrọ onwe ya. O nwere ndị na-atọrọ napụ mmadụ 100,000 nkịtị. Just 100,000. Akwa ịhụrụ ya? You know? Amame na-agwọta. You don't reach that level. Ịma ụfọdụ ndị gọọmenti kwekpa ha aka n'ọnụ, ha na-akatọ. Asị onye nke apụtala, honorable commissioner apụtala katọ ya. Local government chairman apụtala katọ. Anyị ga-amụ na nkatọ n'elu nke akatọrọ akatọ. Ịkatọcha ya ka efe otu kedu ihe unu na-akatọ dị ihe a? Unu na-ajụkwado onwe unu sị kedu ihe na-akpata gịnị ihe a? Gịnị mere ndị ntorobịa na-agaghị aganye aka na ntọrọ mmadụ? Ebe ọ bụ na ha ahụghị ọrụ ha ga-eme gịnị? Ha ga-arụ. Ịma thousands of people na-esi n'Imsu apụta. Ịma thousands of people na-esi na Nekede, Federal Polytechnic Nekede, apụta kwa afọ ọbụla. Ọkwa ya na agwaghị ya every year. Kedu ebe ha ga-arụ? Ị hụrụ ntọrọ mmadụ? Ọ ga-adị na-aga n'ihu. Ọ ga-adị na-aga n'ihu. Belụsọ memere ihe kwesịrị ka eme. Ọ bụ eziokwu na onweghị ihe a ga-eme n'ụwa ya akwụsị kpamkpam, mana ọ ga-enye aka belatatụ gịnị ya. Arụ ụlọ ọrụ ebe ndị mmadụ ga-adị na-arụ, ọ ga-enye aka mee gịnị belata ya. Ichi iji ọgụ bụ ụzọ gboo ịdụ aka n'ọnụ. Ntị ọ dịkwa gaa n'ihu.
kedu ndị na-ata ahụhụ ya? Ndị a na-achị achị. Maka na ebe ọbụla ehi abụọ na-alụ ọgụ, ọ bụ ahịhịa dị ebe ahụ na-eme gịnị na-akpụrụ ihe niile. Ọghọm ọzọ na-adapụta mgbe ndị ntorobịa na-enweghị ọrụ, mgbe ndị na-eto eto na-enweghị ọrụ wee bụrụ ha ga-adịkwa na-agba akwụna, ha ga-adịkwa na-agba n'ezi. Ama m na-aghọta. John ha si abeg o, na me dey feed myself. Na me dey feed myself. Abeg o. Ihe a ụzọ m na ezinụlọ m si erige. Uche akwụna a na-eji ntị arụ ụzi ihe chiri eze. Ihe na-emebu ezinụlọ mgbe elu bụ ala ọsọ ekute ya na ntị na mmadụ wee onye akwụna, ndị obodo eti azụgbakwa ihe ọjọọ. Famili nke a nwa emebuola famili ya, mana ugbu a akwụna ụzi ihe a na-edizi bold. Uche adịla bold na-ekwu ya. bold. Adịla ha bold. Uche otu ihe na-adịzi by 5 apụtara ha. Ịma mgbe elu bụ ala ọsọ ndị akwụna na-apụta ebe 12 nke abalị. Mana nke ugbu a ọ kụrụ ala tere akwụna eseri ya. No shame. At all. No shame. That is very proud. That is very proud. A na-ahụzi ha anya. Mgbe elu bụ ala ọsa, akwụna kpụrụ ọkụ moto otu ya na ọsọ. Agachọ ka ahụ ihu ya anya. Agachọ ka ahụ. Mana nke ugbu a akwụna na-anọchi ụzọ si moto kpọgbuo m. Moto chigbuo m, ọ bụrụ ma ị gaghị eburu m. Chigbuo m. No shame. Nwanne hụkwa nwanne ya na-agba akwụna ya na ya na-aka. Ọ bụ ebe a ka ede. Ya agbalaga. Mana nke ugbu a nwanne hụ nwanne ya na-agba akwụna ya aga nakwa ya aka bịa ma na here you dey find your hustle. Yes. Na here? Yes. See now you don't find finish yo. I dey tell you. Money good o. I dey tell you. Ọ dị ego. Awa. Kedudi Igba mọrọ nze ma ọzọ biko anyị bịara nata ozi na anyị pụtụrụ n'ikuku. Biko ya ewutela ọnụ na anyị pụrụ n'ikuku mana anyị alọghachila n'ike na ebube no. Biko iwu na-adịla ọkọ. Ndị injinia anyị ga-amakwa ihe ha ga-eme gbasara nke a. Mana ka ọ dịgakwa n'ihu nyekwu aka nwaanyị ọma. Uche o. Akwa ihe anyị na-ekwu otu ihe aka ikela anyị ka nọkwa n'otu the same page. Nga na-enwe ohere ọrụ ndị gọọmenti na-arụpụta ewepụta ebe ndị ha na-achị ga-abịa nnọsiri ebe ahụ kwanụ kurutu mmiri nwụọ akpịrị hapị nọ na-akpọ ha nkụ. Ikwute eziokwu ịga akwụkwọ ha sị gị biko jidekwe ya ebe ahụ. Ha ga-enwezi mmasị ịga akwụkwọ ihe ọla gbasara ịga akwụkwọ ha sị gị biko ndị ka gara aga ha fa mmụọ ha ga-ada mba n'ihe gbasatara gịnị agụmakwụkwọ. Mmụọ ha ga-ada nọmba. A ga-asị na gị onye nke gara aga ha fa gịnị ka o mepụtara nji aga ha. Ọnụ gị na-anụ gị nụwazie school is a scam. Ọtụtụ ndị na-ekwuzi school is a scam. Onwe ihe dị na school. Onwe ihe nọ na ya hapụkwa o. Onwe ihe nọ dị ya. Ha bịa cheche ego ole ha ga-awụnye iji gaa ụlọ akwụkwọ. Ị na-aghọta ma nke praịmarị ma sekọndịrị ma mahadum. Ụfọdụ n'ime ha sị mba ọ baghị uru. Mana ọ bụrụ na e nwere ohere ọrụ obi ga-esi ndị ike na ha gacha na enwere ebe ha ga-ebido enwere ebe ha ga-ejide aka bidogodo ụwa. Ọ dị ego enweghị ọrụ emeela ka ọtụtụ ụmụ akwụkwọ mmụọ ha wee mee gịnị daa mba. Kedudi Igba mọrọ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere kpọbata tinyeke n'ọnụ n'okwu. Ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ kedu ụdị ihe mere o ji ara gọọmenti ahụike wapụta ohere ọrụ nye ndị ha na-achị? Gịnị mere o ji ara ha ahụ? Ya bụrụ na ị nọ ebe ahụ ị nwere ọsịsa gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị gakiriwe anyị live ebe ahụ gbalịkwa zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme na mgbede a gị gbalịa gbuo ya nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Mgbede ọma Uchechukwu Uchewagodo Etiokwe Eriokwe Clara nwa dị sọm ya gazere unu gazikwara gị nọ
onye na-anụ onye achịcha eji okwere egbo kambụl coach. Uche iwu na-ekwuchachara ihe niile. Otu ihe agaghị dụrụ wụ na anyị mara na ndị anyị nwere ya as a position ha dị very wicked. Ọwụrụ na ha rụọ fatịrị rụọ ga amadị ga-arụ ọrụ nwe eji gapara ha ballot box. Okporo onye ga-ehepụ ha mee ụmụ deputy dịka ha chọrọ. Geta ha mara na ọrụ n'obodo a iji onwe ga-atụpụrụ ha ọnụ onwe dị ihe ọnwụ ihe ịrụpụtara agaghị tọrọ gị vote. Godo onye gaghị bụ mmadụ bribe. Godo onye na-aga ịzụ bribe nwere ha na-emenụ. That person na-aga inye ego ga-emere gị ka nwere something doing. Ị gaghị azụ mmadụ bribe. Geta ha bakete hunger agụjide ndị mmadụ ha nweta pata nke ndị mmadụ ma graduate onye na-awụ graduate bigoro ọcha were the money. Onye ha ma ha jiketa hunger tikret nwe okwenye mmadụ ga-alụkpata ego ka anyị gana yuzu anyị dị njeneso ka anyị neke na-abawụrụ ha ọha jide nwanyị kọmishọn n'otudo ụlọ ego anụhụ eji ọrụ patrị rụzie ọfụma rute nweta ọrụrụ peta ga eme ya onye ga-asa bụkwana ha ọ na ha mee ya onye kọsịra ya wagọdụ ya gaziri gị nwoke ọmanụ ndewo ya gaziere gị mgbede ọma mgbede ọma Uche Maklara ndewo no ndewo Mọkpara n'ozi na-akpọ Chinonso. Gaa n'ihu Chinonso. Ihe mere gọọmenti a na-like provide job opportunities for the youth. Ha chọrọ ka a na-ebe gị ha for 11 naira and 2 naira. A na-eyuzu ha anyhow ha chọrọ. Like for this coming election now, so that enye ha 20,000 ha ndị otu mkpu ha ọ eme na-achọghị to provide job opportunity. Ya gaziere gị nọ nwaanyị ọma ya bụ ichere obi gị adala ụda o wee bụrụ ya anyị wee na-ajụdị gị na mgbede a sị gịnị mere o ji ara gọọmenti ahụ ikewapụtara ndị ha na-achị ohere ọrụ ọ n'ebe ahụ Nigeria agwala mmadụ obodo agwala mmadụ to tell you, okay, la. Okay, la mother got to school. No. He said, my plan himself for what I live in now. I tell me the real land now. One day, I thought he's a fool. I want to come to he's a fool. I have to outside. One year that I want to go there again. He told me that one. Thank you. Oh, Diego. On ebe ahụ. Clara Luche. Ndewo. Ndewo no. Ndewo. Mgbede ọma. Yeah. Brother Paul Sunday. Okay. Anọ m n'owere ebe a akpọga. Ịgwa gị eziokwu ụmụnne m ihe dịka unu kwugela mgbede. Short unu na-ewepụta akụkọ dị mma nwere ike itinye iche ule. Ịgwa gị tewe eziokwu ikewapụrụ ọrụ ka ụmụ youth ụmụ okorobịa nwee ike nwee ihe ha na-eme. Ịmakwụta na nwa abụzi ị mara na ukwu ego na-abata na-ewere ụlọ eketa ya mee etampụ. A type of billions and a luvata million state. Companies have worked in a one company. Companies that we kill very keen Umukorodiani on Hagahetan China, and in America, and as a Roma. That we have every care we hear. No Halizon, Hedge, bum, type worker with you. They go down on another night.
ka anyị were aka anyị jụọ ajụjụ asara onwe anyị ya na udo na ọṅụ no sentiment ewezuga ịrụ ụzọ na ijisi ike kwụọ ndị ọrụ ụgwọ nchọnchọ ego a na-akwụkwa ha o kedụdị ihe ọzọ ọwọ emerela anyị kedụdị ihe ọzọ ọwọ kpọrọ aha a ga-asị ihe a bụ ihe ndị ọrụ a mere gịnị ndị na-achị anyị mere na gịnị merela anyị uche otu ihe merekwa na ụlọ akwụkwọ praịmarị sekọndịrị ọ dawakwala na ọtụtụ mahadum ndị nwere na steeti akịhụna na ịga ọtụtụ mahadum ugbu a eruwela ha ahịhịa ọ dịghịzi ka mahadum mbụ ọtụtụ ebe eruola ya n'ime mahadum o ọ dị egwu ike agwụla mgbede ọma Odogwu na redio ya gaziere gị nọ ndewo no nwada kọntakara reflekwara m mgbede ọma nwoke ọma amụ it is well na-eshi awọ mama na-akpọ it is well indeed gaa n'ihu ịnọ nwoke ọma ọgụ uche ọ na-ebutetana ihe niile ị na-ajụ si ele ihe mere ha jiga na-ehiwe ogbe ebe a ga na-ewe ndị ọrụ ọgụ uche itefula na onye anyị nọ n'ime ọwụ ọchịchị fọmfọchi akpa eweziri m na ha ba nọ ọtịtị ha gasị ka ha jụ otu afọ ma afọla bụ kọntena ego niile ha spendere na elekshọn ụdịrị ndị anụnwa ha kpọtara ụmụ ha kpọpụta obodo oyibo ma demezie nwawu ndị a na-atazi n'afọ ọgụ ute ihe a nọ n'ụwa agba ekpere dị chukwu na zọba anyị ndewo ya gaziere gị na Facebook anyị ozi akakwala nkụ na nke a si n'aka Cristiano Osioha ọsị mgbede ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị esi hụrụ gọọmenti anyị ndị a they don't care ọ gwụchala ezinụlọ ha ka ha ma ọsị Chineke gọzie anya abụọ ya gaziere gị nọ Cristiano Osioha Charles Roslyn ọsị my people ya gazikwara gị nọ anyị ahụna nke gị ndụ Justin ọsị mgbede ọma Uchenna na ịhụrụ ndị ndọrọ ndọrọ ọchịchị Naijiria aha ha wụ grab ji meta ezinụlọ ha mma na ndụ ha mma oke aha gị wụ ndụ Chieke isi na azịzi bata ozi gị anyị ahụ na nke gị Don Ike ọsọ Uche na Clara Happy New Year n'ime isi ele anyị na ịhụrụ gọọmenti anyị ha wụ joke ka ha wụ Goodness Chizzy ọsị mgbede ọma ndị ọma na ịpụrụ off air mana ọ na-ahụ anyị o mana anyị na-ekpu okwu ọ naghị anụ ihe anyị na-ekpu anyị alọghachiela ndị injinia anyị emeziela ya bụ ihe kwesịrị ịmata ihe ọbụla na-eji igwe ọkụ latrik na-arụ ọnọ o nwere ka o si eme wee bụrụ anyị ahụ na nke gị Jem Benson ọsị mgbede ọma Iko FM family that we are looking good thank you so much Jem Benson ya bụ chere obi gị adaala ụda nke akụchapụla ọ n'ebe ahụ na mgbede a ndewo Uche na Clara ndewo no ndewo olu adaala familia ana m ya ụnụ pụrụ dị n'ahịa tụrụ mere maintenance ekwekweghị nwetakwu unu ọ dị nwanne echi ka m nwetara na akpọgidekwere mkpọgide ịma na Eko FM ọ dị hot cake otu a ka ọ dị olekwana otu unu dị anyị dị nọ mma Uche ị na ha agbalị Clara nwaanyị ọma otu idekwa adị m ka nwaanyị si adị ịdịwa ka nwaanyị si adị ikwesịrị ka nwaanyị si adị wetị ndị hapụ udoji Uche nwoke ọma ọmụnwa nụnụ ama na anyị gburula afọ 2026 kpọọ mbọbọ nkịtị na onwe ya ọnwụ n'ọmụnwa kpọọ m onye maka isi ofe ese ede onye maka esi ofe ede onye maka esi eri ofe ede ahụ na-eme gị isi ere meritụkwana nsogbu adịghị gaa n'ihu ịnụ ihe na-achọ ikwu ị na-asị ha mee ihe dị mma mgbe ohere ọrụ ebe ụmụ ha na-anụkwanụ ha ebe a akpọfesichala ha ụmụ ha ebe dị a na-ekwuzi ebe a na-ekwu niile ha na-ekwu n'ala ole kpọrọ otu esi ha eme ya beti adịrị m ha sọrị na mgbe mbụ ihe mmadụ na-achọ asa ezi afọ aka ego beti ndị ka ugbo achọọ ya beti I'm very very sorry for them agbachakwa ọsọ a ga-agụ maịlị n'obodo a ọ ga-emecha dị mma ihere ga-eme mmadụ dịka mmadụ batara igwe ihe nwere ike imere ndị nga gị bikọs ndị ka ga-agachala oge ga-eru mgbe agha ga-esi n'ala bekee very soon ọ ga-erejikwa ebe ahụ onye ọbụla ịgbazi ose lụọ Naijiria lekwere ebe ibeji ịlọ ebe na imebiche so uche mmadụ awụ uche Chineke ga-emerela ihe uchi n'obodo a
otu ahụ cheta ọ ga-adị wụ otu ọ ga-adị asị m ya gachiere ụnụ ndị ọma m ga-eme ọnụ ndewo ya gaziere gị nọ nwaanyị obi ụtọ mgbede ọma mgbede ọma ndewo uche nna Clever ọnụ ya gazie na nwada Clara good evening mgbede ọma osisi n'akụkụ redio gị pụọ nụ ka a pụọla bụ aha m bụ Odoziakụ Victoria Alele ị ga-agbalị isi n'akụkụ redio gị pụọ gị kpọghachie ịnọ n'akụkụ redio gị ewo nke akụchapụla gbalịkwa kpọghachie na Facebook anyị na ozi nke a si n'aka ya gazie isi Paris bata ozi gị isi ndị nke m udo dịrị ụlọ na hụrụ ndị ndọrọndọrọ ọchịchị anyị ha na-akpapụ mmadụ iwe na ụdị ha ji enye ndị ha na-achị uru si na ndọrọndọrọ uru si na ọchịchị onye kwuo uche ya na anyị nwa bụ ndị anyị na-achị achị emere anyị ihe ntakịrị n'ihi amaghị ihe anyị na-akụọra ha aka na anyị amaghị na ọrait anyị ijide ha jisie ha ike ma ha na-emeghị ya ọsọ uche hụrụ na brọd ebe ahụ ha nọ na ndị ndọrọndọrọ ọchịchị ụjọ na-atụ ha ịmaburu ego ọha na eze maka na enwe ihe dịka nrụrụ aka ebe ahụ ịhụnanya ya ama ma nwere ihe nọrọ na mgbede a ịnụ na ya mana ebe a onye kwanụ ka ị ga-ehold accountable mepee ọnụ ugbu a kpuo ewerezie ego gị mekpawa gị ahụ ewere ego gị pichiwe gị aka n'ọnụ ọ bụ otu ebe arị jisi ike rụọ ụzọ just anyhow ya rugodi gredi na nkịtị jisi ike gredi ụzọ imetachala politicians Nigeria wụ jisi ike rụke na-egene ụzọ ya rugodi 2 kilomita rụọ imechala nọ werezie nke fọrọ nye ndị midia warrior ha gaa na Instagram gaa na Facebook defend wazie onye kwuo ha akparịwa ya onye kwuo ha na-atụ ya n'ọnụ ha na-epere ezi mana ha machakwa nke bụ eziokwu o anyị na-eji aka anyị edisive onwe anyị anyị na-eji aka anyị emegene edisive onwe anyị kedu ndị mgbe anyị ga-esi dị n'oge ịrụ ụzọ apụdị onwedo onye ga-abịa ya ewere anọdatin bịa ya ewere si my own policy wo ihe njibata ọchịchị wo ụlọ ọrụ ka m rụwagodi naanị kọmpanị na-ewe ndị mmadụ n'ọrụ ka m rụwagodi ikekwe nchenye anya na ọrụ ugbo ka nchenye anya n'ime ime obodo no it's just the same thing onye bata lee nke arụrụ arụ n'isi obodo kutuo ya start afresh rụgharịwa ha akwa ịrụcha ewere drone see were kamera ọlọrọ ọhụrụ see ese ya akụọ ya n'ọkụ wepụ nke a na-ewepụ lee ebe a na-agwọghị gọta mee ya edit kụọ ya ndị mmadụ na-akụ aka ahụ you are trying ọwa ego gị na your money before nkọ you no go do am nke ahụ emegekwe na eji sitere ike mee banụ n'ime ime obodo ka o rukwanụ ndị ka ahụ before you no go do am na me go do am no be our allocation be that no be our money ọkwa ego ọwa na ya mepe ya na my bank amepe ya si federal government ewerela 200 ego m so na ya so enwere the right to talk enwere right agụ ikwu okwu anyị etofuela oge ịdị na-agbagharị gburumagbu na-arụgharị ụzọ rụkenenụ kọmpanị ji were ndị mmadụ n'ọrụ n'oge na-adịghị anya ugbu a ọtụtụ esi na federal police zepụta ọtụtụ esi na IMSU zepụta ọtụtụ esi na mahadum dịgasị iche iche zepụta ọtụtụ esi na Rivers State University zepụta kedu dị ebe eze ha aga where are they going to ihe ga-eji ewodo aka bido their own life ejisi ihe ike kwụọ ndị ọrụ steeti ụgwọ asị ihe ike mgbe ọ batara n'ọchịchị o jibeghị ụgwọ bifo kwesịrị iji ụgwọ ọ na-eji ụgwọ na ụdị ole onwe na allocation ekwesịrị inye ya eji ya ụgwọ thank you ị nụtụla na mbụ na o nwere
ọchịchị bịa ka ewu ịbarụ anyị akpọrọ ya ka sọ na-agbalị mana ọzọ kwesịrị na ọya iwu na ihe ka ọgbalị kwesịrị ime ndị ọchịchị dị ka onye ọzụga nwe ya n'ụlọ akwụkwọ ọrịa iwu na ọrịa kwesịrị ime agbasịghị ya biko ma ikele sha na ọ gbalịala onwe okwu mkpụrụ ihe anyị na-ahụ n'aka ndị ọchịchị a dịka ọgụgụ ugbu a Naịjirịa gara ekwu okwu onye ụzọ arụ ụzọ etu ọkụ na-enwu n'abalị ya agwụ ọhịa anyị na-ahụ n'obodo a biko a na ya galati ndị Naịjirịa niile ndị ọzọ ọbụ ndị ọchịchị dịka akpọpụkabụ 27 na-akpụdebe nso ọ bụrụ na ị ga-enwe ihe ị ga-arụrụ anyị ị ga-arụpụta ụlọ ebe a na-arụ ga-enwe ndị ntorobịa n'ọrụ ebe a na-arụ ihe dị iche iche ọwụ sọsọ ebe oriri na mkparị ndị ọchịchị ọpụrụkwara na okporo ụzọ ụzọ a na-arụ ata nji abụ enweghị okporo ụzọ mana anyị na-ekwukwa na a na-arụ okporo ụzọ biko onye ọbụla gbado mbọ akpọpụkabụ 23 onye ọbụla gbaa mbọ eruo onye ala ka achọ ndị ga-arụrụ anyị ọrụ chere ekene ịbịakwala ihe ahụ na-akpapụ m iwe kedu dị onye ga-arụ dị ọrụ anyị ma dị mgbe ọbụla every year ka anyị leruo anya ala every year ka anyị leruo anya ala kedu dị onye ọgwụ ga-emeta dị ihe a ga-etinye dị ebe ahụ ya eleruo anya ala nwanne m nke ahụ bụ eziokwu ọ dị ego ya gaziere gị nọ ịma Clara o enwere ihe mere ajụjụ a ji wee dị m oke mkpa otu a maka na ha asịla ka nwaanyị anyị ga-edinyefu ozi ya erife nri na mba lọta ama m but at the end of the day enwe ka erife ha rie ha arachachi efere not even a trace ka ị ga-enweta n'efere ahụ nothing gaa na Douglas ugbu onye ọbụla gbirigidi kedu ndị ahịa ndị na-achọ ihe mere njilaka ndị Naịjirịa anyị dị hard working o nweghị onye chọrọ ịnọrọ ino n'agbanyeghị gọọmenti na-emekwa onye ọbụla chọkwara ya ị hụtụla ya n'ụdị a n'obodo ndị ọzọ ị gaala asai kọntrị ọwụcha otu a ka esi adọghị ya ị gaala asai kọntrị na mbụ ọ bụ otu a ka ndị a sikwa adọghị ihe anyị na-adọghị naanị nke anyị na-ahụ na ihe onyonyo gị hụ ụtọ everything dị very easy for them very easy for them naanị bọọlụ anyị na-ekiri lee stadium a rụrụ na Morocco ịma mmadụ ole mere na employ na that stadium ịma mmadụ ole na-arụ ọrụ na stadium ahụ kedu dị nke anyị nwere na Naịjirịa kedu nke anyị nwere na Imo daa na anya ma dakpogo ike agwụla amami na aghọta every morning mmadụ amapụ ọ ga-atakata ahụ ike agbụ mgbe ị dọhịkata nwụọ elie gị dazọl obodo ahụhụ every day ndị mmadụ na ahịa ụlọ niile dị n'Owerri nwechara shọpụ ma ọ na-enweghị n'azụ o nwere n'akụkụ ma ọ na-enweghị n'akụkụ o nwere n'ihu o nweghị ụlọ ị ga-ahụ asị nke awo ụlọ mmadụ bi kama ndị mmadụ biri n'elu si zụwa ahịa n'ala kinye ka ọgịnị dọlị o nwekwara ihe gọọmenti na-eme dị iji belatadụ ndụ ndị mmadụ kama etinyekuo tas kama adị ego mmanụ ụgbọala asị kụwara ha aka anaghị m aghọta ihe a ụnụ gwakena anyị ka esi achị ọchịchị a ka anyị ghọta ya o kedu mgbe anyị ga-apụ dị n'okwu ịrụdị ụzọ ya na ịkwụ ụgwọ ọnwa kedu dị mgbe anyị ga-apụ na ya onye nke jisiri ike bata na-emetetụ ya n'ọnọdụ n'ịrụ ụzọ ahụ na-akwụ ụgwọ ọnwa Clara aka na-awụ gwara aka na-awụ naanị ịrụ ụzọ na ịkwụ ụgwọ ọnwa o anyị na-ahụtazi ya dịka oke ihe na-ego anyị ọkpa nụrụ na each steeti ugbu a na-enwetazi close to 6 billion naira n'ọnọdụ allocation every month ya na-agwa gị every month ọ na-alọ yọm 6B ụfọdụ na-enweta 7B every month nke ahụ anọghị na internal generated revenue ego ndị họteelụ kwụkwa ụlọọrụ nke akwụkwa ụlọọrụ gọọmenti kpatachara nke ahụ anọghị na ya our money ọ n'ebe ahụ na mgbede a welitecha olu gị elu ịnọ ị na-ekwu okwu na redio ndewo onye nụ ya na-ekwu Ebuka na-echawa mma na-akpọ gaa n'ihu Ebuka ndewo ife unu na-ekwu na mgbede abalị a ọ gaziri agazi ọfụma mana owuwe ndị a na-agwa na ha ga-anụkwa n'olu anyị ọbịa ụdị mente a sị ka anyị tụọrọ ha elekshọn ha ga-eme nke ọzọ ha rigorozi ebe ahụ ha echefuzi anyị
Aguche o amate mo asna yo giant of Africa ma agụrụ na-egbu anyị anya fọ ọkụ anya mmanụ ụgbọala rotasị ọ na-araza ahụ mgbugotezi Aguche ike gwụrụ ka kumeni ka mmanụ menwe onye a ga-egute bikọs enwere m ụmụnne na-abụ kwesịghị nọ ịnọ yunivesiti taa mana ha na skuul enwere isi ya na ọ ije west time ọkwa na ilekwara ya anya ọwụ ihe ọwụ ilekwa ya anya ọwụ ihe ọwụ tama ha ga west ka ha eje mụọ ọrụ Ọgụche taa anyị na-amụta n'ọrụ ha emere fri ha bidoro nke ya so Ọgụche ka akụwenye ka mara onye ya ebute udo dịrị ụnụ ya gaziere gị ezigbote ọyị m ya bụ chere obi gị adaala ụda na mgbede a ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị Echo FM. otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mmekpu abịagba ama ihe riri n'ikpeazụ Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 21 nke ọnwa mbụ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na mkpu adaala na steeti Ebonyi n'ihi nde naira 30 milion naira otu pati APC na steeti ahụ ji ere akwụkwọ fọọmụ ha maka ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi. Ị ga-anọrọkwa na n'ikpeazụ ndị uwe ojii ekpetala na ndị ọkpa egbe bandit wakporo ụlọ ụka ndị dị n'otu obodo na steeti Kaduna tọrọ ọtụtụ ndị mmadụ larie. Ị ga-enwekwa ohere nụrụ n'ụlọ ikpe achụpụla Abure ma kwupụta Nenadi dịka onye isi oche otu Labour Party iwu kwadoro. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ụnụ ga n'olu ya bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Adaala na steeti Ebonyi dịka otu pati APC na steeti ahụ pụtachara mee ka ọha na eze mara na ihe a ga-eji agbara akwụkwọ fọọmụ ha maka ịzọ ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi bụ nde naira 30 bụ 30 milion naira. Ọ bụ onye isi oche otu pati APC na steeti Ebonyi bụ Chief Stanley Okoroimagha bụ ya mere ka ọha na eze mara maka nke a ka ọ dị ọtụtụ ndị Naijiria na otu dịgasị iche iche akatọọla nke a ma kwuo na nke a ga-eme ka ndị steeti Ebonyi na-ejichaghị ego bụ ndị nwere mmasị ịzọ ya bụ ọkwa ghara ịzọ ya. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na dịka nke a nọ na-ewu na nwa nwoke aka chịburu steeti Ebonyi bụ David Umahi bụ nwa ya nwoke dị afọ 27 bụ 27 years aha ya bụ Osborn Umahi ejirila nde naira 30 bụ 30 milion naira ahụ ji gbara ya bụ akwụkwọ fọọmụ otu pati APC ma dị njikere ịzọ ọkwa onye isi oche kansụl ime obodo ahụ ọzara nke steeti Ebonyi.
otu pati APC na steeti Enugu apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị ya. Bụ Sọnde Ọlajide bụ ya nyere iwu a ka akpọchie ya bụ ụlọ elu a ka na-arụ arụ dara ada ma zegide ọtụtụ ndị mmadụ. Ya bụ onye kọmishọna kwuru na gọọmenti steeti Ondo amalitela isi imi n'ala ịmara kene ihe kpatara ya bụ ụlọ elu ji wee dọjiri daa ma hụkwa na ya bụ ihe bere ebe ya ọzọ. Ya bụ onye kọmishọna gakwara n'ihu mee ka ọha na eze mara na o nweghị onye nwụrụ na ya bụ ụlọ elu dara na kama ọtụtụ ndị mmadụ nwetara ihe mmerụ ahụ buru ibu. Ọ dọrọ ndị niile na-arụ ụlọ na steeti ahụ aka na ntị gbasara ịdị na-eji ngwa ihe ndị eji arụ ụlọ bụ adịgboloja ya arụ ụlọ. Cheta na ya bụ ụlọ elu dị okpukpe abụọ a na-ekwu okwu ya ka anyị wetara gị akụkọ na ọ dara n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee dịka o ji nkeji 30 gata elekere 3 nke ehihie ma zegide ọtụtụ ndị na-arụ ọrụ ebe ahụ. N'ikpeazụ, ndị uwe ojii steeti Kaduna ekpetala ma kwuo na ọ bụ eziokwu na ndị ọkpa egbe bandit wakporo obodo Kominwali dị na kansụl ime obodo Kajuru nke steeti Kaduna. Cheta na o nwee na mgbe anyị wetara gị akụkọ na ndị ọkpa egbe bandit wakporo ọtụtụ ụlọ ụka dị na steeti Kaduna tọrọ ọtụtụ ndị na-efe ofufe n'ebe ahụ larie. Bụkwa n'akụkọ ndị uwe ojii steeti Kaduna kọwara dịka okpokpo asị ma bụrụkwa nke a na-efesa iji kụwasa steeti Kaduna. Mana ka ọ dị, onye otimkpu ndị uwe ojii ala anyị bụ CSP Benjamin Hundeyin emeela ka ọha na eze mara na ọ bụ eziokwu na awakporo ọtụtụ ụlọ ụka na ya bụ obodo Komin nke kansụl ime obodo Kajuru nke steeti Kaduna ma tọrọ ọtụtụ ndị mmadụ. Ya bụ onye otimkpu ndị uwe ojii ala anyị gara n'ihu kọwaa n'ihe mere onye kọmishọna ndị uwe ojii steeti Kaduna dị wee pụta kọwaa akụkọ a dịka akụkọ ụwa bụ iji hapụ ime ka obi koro ndị mmadụ n'elu dịka a na-eme nnyocha gbasara nke a, na ọ pụtaghị na ọ na-aga agụgọ na ihe dị otu a emeghị. Ndị agha ala anyị apụtala kwuo na ndị agha ala anyị dị na ngalaba Joint Task Force Northwest nke Operation Fasan Yamma egbuola ndị oyi ọha egwu terọrist 2 na steeti Kebbi ma zọpụta mmadụ 62 atọrọla atọrọ na steeti Zamfara. Ọ bụ onye na-arụgodi ọrụ dịka osote onye isi oche ndị agha na ngalaba na-ahụ maka mmekọrịta ndị agha ala anyị na ọha na eze nke 8th Division Sector 2 bụ Lieutenant Colonel Olaniyi Osaba bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ọ kọwara na ndị agha kpara mkpamkpa site n'enyemaka otu ọrụ nchekwa ndị ọzọ dịka ha natachara ozi dị oke mkpa gbasara ndị oyi ọha egwu terọrist a. Onye Lieutenant Colonel a gara n'ihu kwuo na ndị agha ala anyị ka dịkwa uchu n'ọrụ ha ikpochapụ ndị ọkpa egbe bandit na ndị oyi ọha egwu terọrist na mpaghara Northwest ala anyị. Akụkọ a nụrụ ekwuola na ụlọ ikpe okwu ala anyị dị n'Abuja ekpughe akpala ya ọzọ na ha achụpụla Julius Abure dịka onye isi oche otu Labour Party n'ala anyị. Ya bụ ụlọ ikpe nyekwara otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC iwu ka ha na-ahụta Senetọ Nenadi Usman dịka onye isi oche otu Labour Party iwu kwadoro. Ọ bụ onye ọkaikpe ji ahụ maka ụbụrụ ruo onye bụ Enibehe Effiong bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya bụ ebe ọ nọ kọwaa na ọ nọ n'ụlọ ikpe ahụ mgbe ya bụ ụlọ ikpe chabiri ikpe a site n'aka ọkaikpe ziri ezi Lifu n'ụbọchị taa bụ Wenezdee.
ya bụ ọkaikpe ji ahụ maka ugburu uru onye bụ Inibehe Efiong gakwara n'ihu kwuo na ụlọ ikpe ahụ kwuru ya ha na Abure anọzuola oge ya kemgbe esi dịka onye isi oche otu Labour Party n'ala anyị. anyị gbamọrọ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyọrọ sewụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na ị ga-anọrọ mgbe m wetara gị akụkọ kwuru na mkpu adaala na steeti Ebonyi n'ihi nde naira 30 milion naira otu pati APC na steeti ahụ ji ere akwụkwọ fọọmụ ha maka ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi. emekwara nke nọrọ na n'ikpeazụ ndị uwe ojii ekwetala na ndị ọkpa egbe bandit wakporo ụlọ ụka ndị dị n'ọtụtụ obodo dị na steeti Kaduna tọrọ ọtụtụ ndị mmadụ larie. emekwara nke ịghọta na ụlọ ikpe achọpụla Abure ma kwupụta Nnadi dịka onye isi oche otu Labour Party iwu kwadoro. n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị. Echo FM.